Govano Chukwuma Soludo ekwugo na ọchịchị ya ga-aga n'ihu na itinyekarị uche na nkega na-akwụ maka ahụike. Govano Soludo bụ onye nke kwupụtara nke a na mmemme igosipụta ezi nnabata nakwazi afọ ojuju na nke ngwụcha afọ nke a nọkwazị n'ime wenye onyinye nkwanye ugwu na Chukwuemeka Odumegwu University Teaching Hospital Amakụ Ọka bụ nke achịkọbara n'Ọka. Onye nta aka anyị bụ Chibuzo Okoye bụ nke ga-wetara gị akụkọ maka nke a. Gọvanọ Soludo onye ji ọkwa dịka onye isi ndị ọrụ ya nọchitere anya ya bụ Maazị Ernest Ezeajụghị mere ka mata na ọnọdụ ahụike steeti a bụ nke na-echi ụra ka ya chọrọ ka e nwegotezie n'ogo dị elu ma mee ka mata na ọchịchị ya agbago mbọ lụghagasịa ihe ndị ahụ na-akwalite ndụ pụgasịrị iche na ya bụ ụlọ ọgwụ nke gụnyere ebe ahụ nwa bekee na-akpọ trauma center nke o mekwara ka mata na ọchịchị ya edewego ego dị $200 iji nwekwanyasịa akụrụngwa ndị ahụ kwesịrị ekwesị ịdị na ya bụ trauma center. Onye ji ọkwa chief medical director nke ya bụ ụlọ ọgwụ bụ dọkịta Joe Akabike mere ka mata na ha guzobere ya bụ mmemme iji nwee tie ndị ọrụ ha gbara mbọ nnukwu na ya bụ ụlọ ọgwụ aka n'obi ma sị ha jisi ike n'ọlụ ya nakwa ndị akụnesi obi ike bụ ndị na-abịa akwụrụ ndị ọrịa ụgwọ ụlọ ọgwụ n'ebe ahụ ma tozie Gọvanọ Chukwuma Soludo maka nnukwu ọlụ ọ na-alụ iji fụ na ya bụ ụlọ ọgwụ bụ ọpụrụ iche site n'Ọka. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.